Hey, no, or not here. Or what now? Worry, what? Or what now? Worry, why? But now, often I deal. Not often I deal with them. Never let them. Never let you my name. Look, there's someone that will is really. Or my. Hey, Adewa. Adewa. Yeah, but you was a butter. Yeah, but I become yeah, but I would you go. Arewa. Hello, one. Arewa. Nwafor Ogidi. Neya Arewa neya iya bata. Thursday no. Ibo na Thursday night. Arewa neya. Olati bata we welu mai we na even otan na we gwa na mekwelizi ekweli o. Iya bata na olati di mai emere onye bụ na arụ. Nwanne nna ya na-alụ kalịkwa mma mbata ngwa eziokwu ka nna o ji mmanya na-emere onye ọbụla arụ iwe abata ntị gị nọrọ tiri ebe a na-ewelu mmanya na-emere adịwa ya ozugbo gị na-ekwu na ya ikwu n'otu a ihe nna m ga-abụ mmiri ka m ga-esi wee na mmiri gị na-ezi gị bụ mmiri anna na ịma na Ogidi na mmiri adịrọ na mma onye bụ my problem na ọ bụrụ na ọ nọbise anọwọ nkọm ịghọtago onye bụ my problem na ịba na mmiri kịta nna eme ihe Ogidi na mmiri na-eje nnọọ ka ịghọtago si mgbe bembe igwuru ofe ka ụzụ na Nwafor yo adịwe ya abatarịrị a na-esi na ife na mmiri Ogidi na-ekwokwu mmiri gị ga-abata nwere m ga-abata na nwere ọnụ na ọ bụ na na aga mfụ na nwere ka m batazi ọnwa ya do imili ya hello igwe na mma ya nnabata igwe na mma ya ụlọ onye igwe na mma ya ngwa bye Ogidi ebutata na aga m elo nwere ka nje ebe nna Nwafor Ogidi ma m ga-ana lele nwere Ogidi jelo mba lukenu no ya bata n'Ogidi a na-enwe nwanne m ya bata Bata